Chukwu Emeka nwa m. Papa. Ọ bụ gịnị mere ihe ejiri ego a ijigoro moto na-agba na-ebugharị ụmụ agbọghọ were ụmụ ụlọ n'ezinụlọ a? Papa biko nwee ndidi. Ọ biko gịnị? Emesịa mma alụfọ. Emesịa mgbe ole ka ihe alụdị? Anwoke na-aṅụrị ụwa n'oge nke unu agago n'ụwa bụ na ndụ. Oke oge nke anyị agagbo. Nsogbu adịrọ. Onye unu na-anụ unu a bụ Olise Emeka Nwobiora Duman n'Ogidi Nwere Dogunawa. Anyị eburu ịchaka abata ije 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 sola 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 dala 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 ọkụ egwu ịsachaga kalaka ịtụcha n'ihu gị ike na Chineke n'ihe o mere gị o mekwara gị nke ka mma. Ịsachaga kalaka ịtụcha n'ihu gị ike na Chineke n'ihe o mere gị o mekwara gị nke ka mma. Egwu onye chọrọ m, egwu anyị ji wee je n'elu ife. Egwu onye chọrọ m, egwu anyị ji wee je na-enwe aṅụrị. Egwu onye chọrọ m, egwu anyị ji wee je na-ebi elu. Egwu onye chọrọ m, aka anyị ji wee je na-enwe udo. Egwu onye chọrọ m, egwu anyị ji wee je na-ele ife. Egwu onye chọrọ m, egwu anyị ji wee je na-enwe aṅụrị. Egwu onye chọrọ m, egwu anyị ji wee je na-ebi elu. Egwu onye chọrọ m, aka anyị ji wee je na-enwe udo. Tumano bụ Ogidi Nwere Tumano bụ Ogidi Nwere Ogidi Nwere bụrụ ndị nwe m. Tumano bụ nwa fụra nke bụrụ nwa Osinyi bụrụ nwa Obiora bụrụ nwa Eneda bụrụ nwa Nwaeze. Mmadụ erika na-aba eze, ụmụ eze dị n'ụmụ olu dị n'aka n'alọ dị n'ebotete bụ Ogidi Nwere dị n'ime ide mmiri dị n'Anambra dị na Naịjirịa soro n'Afrịka soro na mba niile, ụwa niile bụ ụmụ Chineke na fasịdị ka nkiri ya. Ịsachagwa kalaka ọkwụna n'ugo n'egwu onye achọna m nso obi wee dị n'onu mma. Ọkwụna n'ugo n'egwu onye achọna m nso obi wee bụrụ unu so ụtọ. Ọkwa ịma ụfọdụ na-awa ibe fese n'ụwa, ọkwa ịma ụfọdụ na-ala ibe fa afọ n'ụfa. Lekwa akwụkwọ ndeka ndegele etikere nka ndị ilo were uje nyekwe nso n'aka wee gbawakwa atike m. Ike na-ebela idubu ike ibu agha. Lekwa akwụkwọ ndeka ndegele etikere ka ndị ilo were uje nyekwe nso n'aka. Mmadụ wee gbawakwa atike mmadụ na-abọ wee gbawakwa chikere Chukwulu ebube bịa nye m ike m oyi ji merie ekwensu. Chukwu anyị liri nne nọ n'ụzọ gị, anyị chọkwa ife dị mma wee bịa. Chukwu na were ndị na-esoghị n'azụ, ndị achọkwa ife dị mma wee bịa. Chukwu na-ewere ndị na-akụ aka, Chukwu gị mepere fonu ozugbo. Chukwu na-ewere ndị chọ nwa wee bịa, Chukwu n'ọkwọ ka inyefe nwa bajoga. Ndị chara ike, Chukwu n'ọkwọ ka inyefe ala ike. Enwere ndị ji ego wee bịa, Chukwu n'ọkwọ ka inyefe ego achọga. Inweta ego oyibo si gị lụta ụlọ ka ime ife dị mma. Inweta ego oyibo si gị lụta ụlọ ka ịlụta ebe obibi. Inweta ego oyibo si gị lụta ụlọ ka inyere mmadụ aka maka owuwe ese maọbụ ouse wata n'ebe a na-alụ. Ouse wata n'ebe a na-eje. Ouse ịka nke wata n'ebe a na-alụ n'Igbo.
ụfọdụ enweghị ego ya ka afa jizi emewu nwanne fa ụfọdụ enweghị ego ya ka afa jizi emewozi igbu n'ibe fa ụfọdụ enweghị ego ya ka afa jizi emewozi agbata obi fa inweta ego oyibo si gị lụta ụlọ ka ime ife dị mma inweta ego oyibo si gị lụta ụlọ ka inyere mmadụ aka inweta ego oyibo si gị lụta ụlọ ka ime ife dị mma maka owu ese maọbụ owuse ghọta na ife a na-alụ owuse ghọta na ebe a na-eje enigbo enwere ndị ji ego oyibo pasa obodo pasa je na-eli ego ya mama papa na-eti na loto nọ ka ịlụta ebe obibi n'obodo ya na-akpa ọ kwesịrị ka inyelụ mmadụ aka ọlanaeze fa na-ekwu ọ kwesịrị ka ezi ife odogwu ji ife a na-eri pasa obodo pasaje na-eli gị ọka mma n'ama enyi ma n'ibidelu nọ na-abịa ịmana oyibo alụka ma fala olive eji ebu na ana inweta ego oyibo ka ịlụta ụlọ ka ime ife dị mma maka owu ese maọbụ owuse ghọta na ife a na-akọ owuse ghọta na ife a na-alụ owuse ịka nke ghọta na ebe a na-eje enigbo ọkpịma ụfọdụ na-eme chakala mana ị na-anya na ọmara ife ọ na-alụ ụfọdụ na-eme chakala mana ị na-anya na onwere ife ọ na-alụ okolo na-agba ọbịa biko gị jee chọbakwa ife ya bụ mama na papa sunu jee chọbakwa ezi ọlụ ọkpọ na anyị enwela ezi ọrụ ya mere anyị ji wee tinye aka na njọ ụfọdụ agụsị igbo na akwụkwọ ma ile anya na afọlefa ya lụba ndị ụlọ nkịta enwere efe n'ọfa na-emekele ife dị njọ ndị ọdị n'ife dị ka ọ nọdịlọ na afa na-egbukwa mmadụ ọnwụa ịma na anụ ji eze ali elu na anya ma osisi na-enu inu kpọkịrịkpọ ọkpọ na ụfọdụ enwere enyemaka anya mere ụfa ji wee tinye aka na njọ ụfọdụ enwere enyemaka anya mere ụfa ji wee jee zuru ori ndị nwa na-ezu ife fa na afa na-enwesizi n'ode echi onye oli na-agba egbe ndị nwụ na-eje na-enye ya ọsọ odechi na-ewuso ya ka anyị ji wee nwegidi na-apa asị na inwekwara odechi ndị apụtaba ebuchara mana sọsọ m ihe eje nwezi ufe kurufe emenenu ka isi na ikuku nawa mana ịmasị inwegoro ufe kurufe ndị ahịa eje chọba ufe kurufe ya ka njisi nwetakwa ego oyibo si gị lụta ụlọ ka ime ife dị mma maka owuse maọbụ owuse ghọta na ịba na-akọ owuse ghọta na ịba na-alụ owuse ghọta na ịba na-alụ owuse ịka nke ghọta na ebe a na-eje enigbo inweta ego oyibo ịlụta ụlọ ka ịlụọ indọstrị ebe a na-alụ akwụkwọ ebe a na-alụ ọgwụ ebe a na-alụ ibe dị iche iche enwere ndị na-alụ akwa nwee ndị na-akpa okpuo nwee ndị na-egwu anụ ka inyere mmadụ aka maọbụ lala anya ụlọ ọgwụ ebe anyị na-enweta ala isi ike papa ncha bụ si ife dị mma ịmago na kuru ụmụ okwue n'onyebe anya Abọbụ ike bụ nwanne m mụ na gị dị wee biri ije ị na-anụ ka onugbo eyi ana m anụ ka ị na-ekwu nwoke na-achụkọ n'ego oyibo nwaanyị na-achụkọ n'ego oyibo akụlụ ụlọ amalụ n'onyebe anya enwere
enwere ndị ji ego oyibo nata n'ụlọ wee nyere mmadụ aka enwere ndị ji ego oyibo nata n'ụlọ wee lụta ife dị mma ụmụnne m ọkwa ndụmọdụ ka m ji bịa onye kpata ego oyibo ọ na-alụtebe anyị ọlụta ezi ife maka efe nụ na mba ọkwa anaba ayalụ gbadata nụ ka anyị chịkọba anyị ụdala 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 ịchaka ịsachaghị akala aka ịtụcha n'ihu gị ikene Chineke n'ihe o mere gị o mekwara gị nke ka mma ịsachaghị akala aka ịtụcha n'ihu gị ikene Chineke n'ihe o mere gị o mekwara gị nke ka mma egwu onye chọrọ m egwu anyị ji wee je na-ele ife egwu onye chọrọ m egwu anyị ji wee je na-enwe aṅụrị egwu onye chọrọ m egwu anyị ji wee je na-ebi elu egwu onye chọrọ m aka anyị ji wee je na-eme udo egwu onye chọrọ m egwu anyị ji wee je na-ele ife egwu onye chọrọ m egwu anyị ji wee je na-enwe aṅụrị egwu onye chọrọ m egwu anyị ji wee je na-ebi elu egwu onye chọrọ m aka anyị ji wee je na-eme udo Ifeọbụnna Emenwe Ọsakwe eze udo n'Ogidi CEO Paradise Reading Hotel Limited asịkwa mmiri ejije chiwe jinalị gị n'ụzọ ịba Paradise Hotel ka n'ụjụ anyị oyi ịchọ gị bụzi enyi kwa nwa n'azụ kwalụ nwa n'azụ je na-akpọ ụzọ ije Paradise Hotel Augustine Chukwuka n'Ogidi Ugochi Menezio Managing Director Ostraco Nigeria Limited onye ọma na-eyade Chief Ụzọchukwu Onyido eze adị n'Ogidi nwere nwa afọ amụhụ n'Ogidi CEO Pao Pharmacies and Oil Limited ekene njo Teresanya dịka Chukwu Obiora mbụ na-eche akụ n'Ogidi papa anata nnekwu nwanne m ekene emugo Mr. Maisi wele na-eda ha mbụlụ ego n'Ogidi nwere CEO Mass Eneda Transport Nigeria Limited dealers of keke na pepe and the motorcycle selling and high purchase mkpụrụ ego n'Ogidi nwere Chairman Keke Union Ogidi ekene ngị ọ ya dịrị mma dalo ịchaka ọ bụ onye ka anyị na-ekwuzi Mr. Chigozie Emego Akọ debe ọbịara apa n'Ogidi nwere onye ọcha bịala ụwa n'Odio Bobby Rapper Adamaka The Anki Table Water Milindo ọkwezi na nwata chụwa aja nwata ya enwekwa were odogwu ji mgbe eji agba enwe gbu onyi onye ọcha Bobby Rapper n'Ogidi nwere ekene gị ọ bụ onye ka anyị na-ekwuzi egbula alụ nwanne bụ Olisa aka na-alụ ụmụ egwu odogwu si Ogbunike eje nwanne m na-ekene emu yo Flachi nwa mama ezi oyi m na-ekene ngị
Prince Ikenna agụ nwa odogwu si ezi agụ wee bịa ezi oyi mụ na-ekele gị o ọya adịlị mma o ịchaka sawa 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 ije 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 ụdala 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 ịsadago akara aka itocha n'ebe ogogo kedu ego Chineke n'ife omele ka omekwele gị nke ka mma ịsadago akara aka itocha n'ebe ogogo kedu ego Chineke n'ife omele ka omekwele gị nke ka mma Enugu ịsachago akara aka itocha n'ebe ogogo ikene Chineke n'ihe o mere gị omekwara gị nke ka mma ịsachago akara aka itocha n'ebe ogogo ikene Chineke n'ihe o mere gị omekwara gị nke ka mma egwu onye chọna egwu anyị ji wee je na-eri ife egwu onye chọna egwu anyị ji wee je na-enwe aṅụrị egwu onye chọna egwu anyị ji wee je na-ebi elu egwu onye chọna ya ka anyị ji wee je na-eme udo Tumanụ Nwogide abịa m ọzọ egwu a bụ egwu egede asị na ifela dị eme onye ala kama na ọ bụ ndị nwe ya asị na nwanne ọnya na-agba ji egwu na ọkụ ikwu anya na-akọkwa nwanne ya nwanne m ọ bụzikwa ife anyị bụ ka ị na-eme ọgbakọ ifele m eme oli n'ụwa mmadụ ọgbakọ si ifele m eme oli n'ụwa mmadụ na-abụ ifele m eme oli n'ụwa ọkpọ nwanne m si ifele m eme oli n'ụwa n'obodo m si ifele m eme oli n'ụwa ụmụ Naịjirịa si ifele m eme oli n'ụwa ụmụ Afrịka si ifele m eme oli n'ụwa nwoke si nsọpụla na n'ụwa nwa ọkpọ respect ka a kpọrọ reciprocal ọ wee bụrụ oyibo ogbogosi nsọpụrụ na ka isi nụ nsọpụrụ ba ebe ajụ ka isi nụ nsọpụrụ ka ọ dị nụ mgbe ọzọ anwata ọmazụ onye tọ ya n'ihu ụwa anwata enwezi nsọpụrụ ụwa nwata na kpalezi ikenya dịka abụọ nwata na kpalezi ikenya dịka abụọ nwata na kọziri oge n'ibe ọ na-anọrị ome nwata na kọziri ikenya ibe mere mgbe gboo felemenu n'ụwa nwa felemenu ogwe n'ụwa felemenu n'ụwa nwa oyi na ngwa anyị dị mma karịa na m aka agwa ya
abụda kwue ya ọ dị ka agbara ịtọ ikwu okwu asị n'ọsa gị bụ na ekwukasị felememo dị n'ụwa alajoboko ti felememo n'ụwa ajọnụ ndị na-akwa akwa maka mpịawa azụ ajọnụ ndị na-ele akwa ọwa ife efu ọbịa ọwa ife efu n'elu owo were ibi ikwu okwu asị imechi ọnụ ịmalịba na felememo nwere ụwa ọkwa ofu nsọbụla na anụwa nwa ụfọdụ sikwa n'ụlọ ka jebebe dibịaba felememo ibe na afụ n'ụwa ikwu nne nwaanyị kpọnya ma ma na igotego ibebe a na-achọ onye n'ụwa ka akpọ ọkwa bebi akụ ibolo pazọ na-agụ ogwu checheche na-eje ụka na-agụ ogwu checheche ibolo pazọ na-agụ ogwu checheche na-eje ụka na-agụ ogwu checheche ibelemego n'ụwa nwa ibelemego n'ụwa nwa ị na-eje ụka na-agụ ogwu checheche ụfọdụ gbara aga elu wayo asị na fam ife a na-alụ felemego n'ụwa felemego n'ụwa mata na awoli chukwu eso onye agwana m ifugoli female onwe okolo nọzi na-agba mbọ ka ya bụrụ papa agbọghọ nọzi na-agba mbọ ka ya bụrụ mama nọdụ na-agba mbọ ka ya bụrụ ọgbọghọ papa nọdụ na-agba mbọ ka ya bụrụ okolo papa felememo n'ụwa nwa felememo nwere ụwa ịbata gasị n'ọnwa anyị ka ezuru ike ịnụ nwaanyị osikwazi ịtọsi ifu nwa ọkụ ụmụ nwaanyị na-agbazi mbọ ka ọ bụ ofe abụọ ọga ndị bụ ọga na-agba mbọ na ọga bụ ọga felememo nwere ụwa kidnapasi ọja na-ewusi n'ụwa nwa enweta atọrụ ndị ya si ya weta ego enweta atọrụ ndị ya si ya weta ego felememo n'ụwa nwa felememo ibe nna bụ n'ụwa felememo nwere ụwa kọmputa nsọja na-ewusi n'ụwa kọmputa nsọja na-ewusi n'ụwa ala mgbawa ọ dala ịlacha ije n'ụwa ife dị n'alụ na-atọ ụtọ na so ọkọnkọ mkpoto felememo n'ụwa felememo n'ụwa penatoto na-egbu egbu ebe onye chukwu na-agba mbọ sirapụ Nwanne na-agba aja egwu ifele ya
ekwanye maka onye fee eze elu ya. Ndị ji nsọpụrụ ebi n'ụwa, ndị ji nsọpụrụ ebi ndụ, na-ekwanụ ndị ji nsọpụrụ ebi n'ụwa, kwanụ ndị ji nsọpụrụ ebi n'ụwa. Ka mbụle gba mụ na ndị egwu njebe Ogbunike, onye ka iji jebe ụzọ dị mma zodo Ogbunike ka o si eje. Akụnzu Managing Director Orient Writers Limited. Onumekene Odogwu Kalobi mmanwụ obi anwụ onye ọma na ya adị. Akụchi eze onye ọma na Abuja ka ị na-achụ ego ọ ya adịla mma. Ka mbụlụ ịgba mụ na ndị egwu wejebe Ogidi nwere ọ bụ onye ka iji jebe Kretus nwa nwụziri ka Ogidi ka isi eje. Odogwu Kalobi mmanwụ onye ọma n'ihi ya dị o. Sabdon ezigbo onye Ogidi. Ogidi nwere mmadụ ọ bụ onye ka ị na-akpọ Peter nwa bụ eze nwanne Ogidi ka isi eje. Ọkpọdọkọ ka ije bụrụ Odogwu Kalobi mmanwụ tinyelugo n'ihi ya dị. Tinya Kinti Jo Odogwu n'ihi ya dị. Oti egwu mụ dị ibe na Amụrichi aka ji Igbo egwu. Ka mbụlụ ịja ka mụ na ndị egwu ka anyị na-abụ nke ọ bụ onye ka ị ga-eje Emeka ka osi igwe ata ma Odogwu Kalobi mmanwụ ọ ya adịla mma. Ibere m ebe n'ụwa nwa, ibere m ebe n'ụwa, mgbe n'ụwa ibere m ebe n'ụwa nwa, Nigeria si ibere m ebe n'ụwa, America si ibere m ebe n'ụwa, ibere m ebe n'ụwa nwa, ibere m ebe
chukwu melumo ya ka nsị ka nkene ya ya ka njisio ka ikene chukwu Olise Emeka na ụmụnne m ka ikene chukwu unu ekene chukwu Olise Emeka maka oriri Chineke n'ụwa aka ma foto ya mbụ nwetie ka ikene chukwu unu ekene chukwu Olise Emeka maka oriri Chineke n'ụwa aka ma foto ya mbụ onye dị ndụ n'ụwa ọ kwesịrị ka okene chukwu onye kpata ego onye abụghị emebekwa ifesa ọnya ife ji siri ike anya akpọba Chikelu ụwa ka ọ bịa ifedebe anya alụ anya akpọba Olise eburu ụwa si ka ọ bịa kọnyela anya aka si ka ọ bịa kọnyela anya aka ụfọdụ oge ife dịlu mma n'elu ụwa ma na famazi Chikefa n'ụwa enwere ndị ife dịlu mma n'elu ụwa ma ba mara ọzịzi fadịworo mma ifeadịworo mmanya ka abaji wee zaba n'onye ego akụ dị n'obi ya ka abajizi emezi n'ifesa ọba onye ego ọkwa si na onye ego bụ ọga ịma na onye ego nke bụ ọga dị n'anya na Chineduwe ịbụrụ onye ego ekwentị ụlọ ọrụ n'ozugbo foli na ego enwere isi ọlọ na chi na-aza anyị ya ka anyị ji wee zaba onye ego ya ka anyị ji wee zaba omenụkọ ya ka anyị ji wee zaba ozu ome onye na-enwere ego n'elu ụwa ọ na-azazi na omenụkọ ọ na-azazi ozu ome ebe ọ makwa na o nwere ego ụmụnne m mana kwa onye dị ndụ n'ụwa onye abụ ya akpata ego oyibo onye dị ndụ n'ụwa onye abụ ya abụkwa ọgaranya ifugonu ka o si dị mma onye kpata ego ka o mee ife dị mma nwa ogbenye je na-akpa akpa Chukwu Olise aka inye ego ka o nyelụ mmadụ aka anyị bụ ndị dị ndụ n'ụwa anyị si nedolu Chukwu ụwa anya anyị sokwu na mmụọ nsọ mana agwọ n'ime Chineke ebe anyị nọzi iwe na-enwe aṅụrị ya ka anyị nọzi iwe na-eme ngala onye ya na mmụọ nsọ dị mma ị na-anya na ife adịghị mma o weta akụ anya na-eli ife onye ya na ndị nsọ dị mma ya ka mmụọ nsọ na-agbara ọgụ onye dị ndụ n'ụwa onye abụ ya emebe ifesa ọnya ifunu ụgwọ onye nwụrụ anwụ ebe ọ nwụsị alụje na-ekwu okwu ifunu ụgwọ onye nwụrụ anwụ ebe ọ nwụsị alụje na-eme ngala ifunu ụgwọ onye nwụrụ anwụ ebe ọ nwụsị alụje na-alụ ụlọ ifunu ụgwọ onye nwụrụ anwụ ebe ọ nwụsị alụje na-eli ego ifunu ụgwọ onye nwụrụ anwụ ebe ọ nwụsị alụje na-atụ ike ifunu ụgwọ onye nwụrụ anwụ ebe ọ nwụsị alụkwuo ifegbu ya sọsọ kpọkpọ chịkọchị ya nọ n'ọzara ekwu okwu mana ọkwa Chukwu obi n'igwe ya nyere anyị ndụ tata ya ka njisio ka ikene Chukwu Olise Emeka unu anụgo ka ikene chukwu unu ekene Chukwu Olise Emeka maka ụdịrị Chineke n'ụwa aka ma foto ya mbụ nwetie ka ikene chukwu unu ekene Chukwu Olise Emeka maka ụdịrị Chineke n'ụwa aka ma foto ya mbụ Chukwu nye gị ego na-asịkwọ gị ikene ya Chukwu nye gị nwa na-asịkwọ gị ikene ya Chukwu nye gị ndụ na-asịkwọ gị ikene ya Chukwu nye gị ụlọ na-asịkwọ gị ikene ya ndị jere obodo oyibo na-ekene n'Chikelu anyị chikolu moto baba asịkwọ gị ikene Chukwu ị na-azụ abịa ọ na-aga asịkwọ gị ikene Olise ndị nọ n'ọchịchị asị m unu kene Olise ndị na-achị achị asịkwọ m kene Olise ndị nkuzi asị m unu kene Olise
ụmụ akwụkwọ asị m n'oke n'olisa ndị na-amụ ụlọ asị m n'oke n'olisa ndị na-azụ abịa asị m n'oke n'olisa ife ọ bụ na ị na-eme n'ụwa asịkwọ nke icheta olisa ndị nọ n'ụlọ ọgwụ asị m n'ucheta Chukwu ọ bụ Chukwu ya na-enye ala ike ọ bụ Chukwu ya na-enye ndụ ịma na Chukwu bi n'igwe nọ n'igwe wee na-ene ya anya Chukwu bi n'igwe ọ nọ n'igwe wee na-ene ya anya ime njọ ome mma na Chukwu na-enekwa n'oge anya ya ka njisi ndị nọ n'ụwa nwa na ọ kwesịrị ka ike na-echukwu ma ọ dị mma ma ọ dị njọ na ọ kwesịrị ka ike na-echukwu nwanne nke n'olisa ka ekene Chukwu unu ekene Chukwu Olisa Emeka maka ụdịrị Chineke bụ nwa aka m afọ oto ya mbụ nwetie ka ekene Chukwu unu ekene Chukwu Olisa Emeka maka ụdịrị Chineke bụ nwa aka m afọ oto ya mbụ yom yom ịchaka ugili ayabara ụdala mụ na egwu na-eme nwanne mụ na egwu na-eme ebolo m ịchaka nwa ka njebe obu n'ike onye ka anyị ji eje Teresa ba m efu n'okeke anụ obere ese ebu agba ụtala izizi n'obu n'ike ọnọzi mgbe onye ji marụ ọmịeva n'anya maka ụtali anafelugo chiama afa m efu na okeke SS Power ebunye m ịchaka nwa ka njebe Ọnịcha ado ọ bụ onye ka anyị ji ezeze odogwu jeli Igbo na Igbo Mr. Henry Egbuchi ka onye meta n'Ọnịcha ado ezinna ekene m yo ebunye m ịchaka nwa ka nke n'aka na-alụrụ m egwu Mr. Gabriel nwanne bụ Olisa episeni n'omunike epi Nwachukwu ọ dịworo ya mma my able producer ụdala ọ bụ onye ka anyị na-ekwuzi Olisa mbekwe n'ogidi ka dị isi onume ekene yo osita adị mma nwa ama mbụ oyi ofu oyi ọgaranya nwa ọkwa na Jọsi ka ị na-achụ ego osiri onume ekene yo ogoli mara obi dị ya ọ dịka oji ọgwụ jido dị ya ka nkene nụ nwaanyị ọma nke Chukwu nyelụ mụ misisi ọbịa geli obi ọla ụdara na-acha n'udu mmiri ezi nwaanyị na m ekene ọkwa isikwa ọma okene Chukwu Abọbụike bụ nwanne m obunike ka o si eje mụ na ya dịchila ọyọchila ekpere kenelu nwunye gị o Amalachukwu Okoye Amala abọ onye ka Chukwu ike gụlụ anụbụlụ agbagbuwe isi ọdịna nwa eme akụdogwu ọkwa obulu ike ka isi eje onume ekene yo papa anyị so ndụ Obiọra ife emelụ mma na ogede nwere ezinna na m ekene gị asị na ọ bụ mmadụ ka eji aka onume ekene Chief Cypriel Agwenu Omekoku 1 n'Ogbunike Ibolo ọya adịlị mma ka anyị
anyị naba n'ezi akụ ọ bụ onye ka anyị ji eje Mrs. Uchenna Agụnwa nnekwu nwaanyị Chukwu ji alụ ọrụ Pastọ Kibia eze nwaanyị Onume ekene yo eze nwaanyị Chukwu Olive Chukwu melihio ya ka ọ sị ka ikene ya ọlọlọlọlọhio ya ka ọ sị ka ikene Olisa tie ka ikene Chukwu ulekene Chukwu Olisa Emeka maka ụdịrị Chineke m nwa aka m afọ otu ya mbụ tie ka ikene Chukwu ulekene Chukwu Olisa Emeka maka ụdịrị Chineke m nwa aka m afọ otu ya mbụ tie ka ikene Chukwu ulekene Chukwu Olisa Emeka maka ụdịrị Chineke m nwa aka m afọ otu ya mbụ tie ka ikene Chukwu ulekene Chukwu Olisa Emeka maka ụdịrị Chineke m nwa aka m afọ otu ya mbụ asị na enu ụwa na-atụ ka nkwụ nge maka na ụwa bụ nwayọọ nwayọọ asị na oji nwayọọ ada emelụ alụ ka anyị were na ife ụwa nwayọọ nwayọọ ofelọla alụ wezuela anyị nnu maka na ụwa bụ nwayọọ nwayọọ okwu Igbo ịchaka dala sungwa abịrịwa sunu nwayọọ nwayọọ ụwa bụ nwayọọ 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 he ụwa bụ nwayọọ nwayọọ ụmụnne na ndị Igbo ụwa bụ nwayọọ nwayọọ ogidi nwere ndị mụrụ m ụwa bụ nwayọọ nwayọọ ide mmiri bụ be papa ụwa bụ nwayọọ nwayọọ Ogbunike bụ be nne mụrụ m ụwa bụ nwayọọ nwayọọ ide mmiri na oyibo fo ụwa bụ nwayọọ nwayọọ Anambra bụ banyo ụwa bụ nwayọọ nwayọọ Naijiria na anyị bụ fo ụwa bụ nwayọọ nwayọọ ka anyị dozie obodo anyị ụwa bụ nwayọọ nwayọọ Afrịka niile ka mụ na-agba ụwa bụ nwayọọ nwayọọ ụwa niile na n'onu m ụwa bụ nwayọọ nwayọọ ka anyị dozie obodo anyị nọ ụwa bụ nwayọọ nwayọọ mmadụ elika n'elu ụwa ụwa bụ nwayọọ nwayọọ ụfọdụ ndị na-azụ afịa ụwa bụ nwayọọ nwayọọ ụfọdụ ndị na-alụ ọrụ ụwa bụ nwayọọ nwayọọ ebe onye bi ka ọ na-awachi mmadụ erika n'elu ụwa ekene ndị na-azụ afịa ekene ndị na-alụ ọrụ onye tinye azelọ ụfọdụ na-egbu mmadụ ụfọdụ ji bọmbụ jee ụfọdụ na-agba egbe ụfọdụ na-egbu mma ụfọdụ na-esu n'ọkụ ụmụ okorobịa nọ n'ọsọ ụmụ agbọghọbịa nọ n'ọsọ mama na papa nọ n'ọsọ okpu mma na-ana na mma ọgba egbe na-ana n'egbe okwu ndụmọdụ ka mụ na-ekwu onye ọbụla wee mara ife n'anya bụ na anyị na-azụ anyị nke Chukwu kelụ anyị ọkpọ dị anyị wee bịa anyị ọkpọ ya dị anyị anaba na so onye nwụrụ ọnwụ n'elu ụwa enyi enya na anyị wee naba ịchaka ka anyị jiri unu nwayọọ
na-agba egbe ajụ afọ asị na na-azụ elu ifunugo ndị na-anọ ọgụ ajụ afọ asị na na-azọzi Chukwu olo enebe anya n'ime ya na famasi kwọ ndị nwa na-enwe kama n'okenye ekoto okwu ụmụaka eje n'ụba ọgụ boys nwekwa n'uche ịchaka ndị nwe ife a na-alụ isi anyị na-ebuga anyị mana ịmala ife a na-alụ ọ bụkwa n'ile isi anyị na-ebuga anyị mana ịmala ife a na-alụ ọ bụ na ịbụga anyị ọ kwesịrị ka ịmala ife a na-alụ ka nnukwu na-ebuga anyị ọzọ mana ịmala ife a na-alụ inyebe ife a na-eri kpalie enye ọ dịfa mma na-alụ inyebe ife a na-ahụ gbanwe anya ọ dịfa mma na-alụ ndebe ife ji mara okorobịa ka aba tinye na akpati ogo njọ ịmala ife a na-alụ ka esoro n'ife a na-eme ịghọta ife a na-alụ na fa na-apị igwe lekwa n'igwe fa lekwa mkpụrụ ife ihe lekwa mgba ya ejidebe ọkụ maka na fa na-aza na a na-ebu na fa na-apị igwe lekwa n'igwe fa lekwa mkpụrụ ife ihe lekwa mgba ya ejidebe ọkụ maka na fa na-aza na ogidigba ịchaka mama papa ka mụ na-akpọ aja ife akarịa n'ụwa nwa biko nyelụ na anyị aka okolo na-agba ọbịa aja ife akarịa n'ụwa nwa onye bụ na batara anyị ahụ ọkụkọ apụrụ apụ ọgbọba akwa na anya butere ife dị njọ okoletolito wara ọgọdọ ikuku obolo okorobịa obolo ọgọdọ naba oji ọsọ abụ akwụ ọgụ eziokwu nsị na ọgụ bụ ọnwụ solo nwayọọ nwayọọ ụwa bụ nwayọọ nwayọọ sụmọsụmọlụ bụ ọda ụwa bụ nwayọọ nwayọọ kada nkada nị na anụ ụwa bụ nwayọọ nwayọọ dihe dihe ụwa bụ nwayọọ nwayọọ sọfre sọfre ụwa bụ nwayọọ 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 ụwa bụ nwayọọ nwayọọ kwelụnụ nwayọọ ụwa bụ nwayọọ nwayọọ jirụnụ nwayọọ ụwa bụ nwayọọ nwayọọ unu ndị na-achọ ụwa n'ike ụwa bụ nwayọọ nwayọọ ndị ọchụ ngolokwu na anọ ụwa bụ nwayọọ nwayọọ ndị ọdị n'ịbọdị ka ọ nọdịlọ ụwa bụ nwayọọ nwayọọ ndị oji akpa enyi oso ụwa bụ nwayọọ nwayọọ anya ukwu na ndị ekwuru ụwa bụ nwayọọ nwayọọ ndị na-eji mmadụ akpa asịrị ụwa bụ nwayọọ nwayọọ na so ogidigba ịchaka tinye ala n'osuti egwu akụ nwata ndị ogede chifu onume keneyo igwu ụmụ ikolobịa chifu azụbụike nwe ibe egwu chi nwata kwakụ ogede nwanne m ọya dịlụ gị mma Mr. Uchenna na-ebu na m odogwu ose ụmụ na-eje eneji ọya dịlụ gị mma ọ nata dike mma na ụmụ ụnya niile ebulu ụmụ egwu nwajebe uche ka njeke na onye ọya dịlụ mma Chief Ikechukwu Akosa akụdikwe n'uche niile
Anambra ka anyị na-eje ọ bụ onye ka anyị ji mara obodo ofu onye ọrụ a na-asị nụ nnọọ Chibibi iwe mere ife odogwu ji azụ eje ọgụ ana omenye izizi na nnati ọgụ ozi igbo ndụ n'ụwa niile Ezinna na m ekele gị mama m okpu ezi nya bụsi na-eji ọkwa ike ime ụwa Chief Ikechukwu Ilabachia eze dị n'obi onye na-enyo n'ogidi nwere onye ka Chukwu ike agụlụ ifite obonike ka esi ebi ụwa odogwu kala ụta mee ụta odogwu ọya adịla mma ije sawa ụdala ịchaka Mr. Chinedu Alinze odogwu ụzọ yelu n'ogbu n'ike Lagos ke na-achụ ego igwe Gabriel nwanne bụ Olisa ebe obodo ụzọ amụọ ọsụpụ ọka nkene gị ebise Mr. Chigozie nwoke afọ eze chikwado n'ogbu n'ike ọ ya amala mma ka m kene n'ezi oyibo mmadụ abụ chi mmadụ oke ife nwanne Chukwu nke ogbu n'ike abụọ ikovi ya gazi ya ịchaka ije sawa ọkpọkọ ụmụnne nna ọkụ nwayọ welụnụ nwayọ kọfẹ́ lọ́la lọ́tùẹ́lá yìí ní kọfẹ́ lọ́la lọ́tùẹ́lá yìí ní ìdènù wà náà di ògbó kọfẹ́ lọ́la lọ́tùẹ́lá yìí ní. Ka ndegele etikere nka ndị ilo welu jenyekwe nso n'aka wee gbawakwa atike m ike na-ebela idubu ike ịbụ agha nakwa akwụkwọ ndị ka ndegele etikere ka ndị ilo welu jenyekwe nso n'aka mmanụ wee gbawakwa atike mmadụ na-abọ wee gbawakwa chikere Chukwu ebube bịa nye m ike m oyi ji merie ekwensu Chukwu anyị liri nne nọ n'ụzọ gị anyị chọkwa ife dị mma wee bịa Chukwu na were ndị na-esoghị n'azụ ndị achọkwa ife dị mma wee bịa Chukwu na-ewere ndị na-akụ aka Chukwu gị mepere fonu ozugbo Chukwu na-ewere ndị chọ nwa wee bịa Chukwu n'ọkwọ ka inyefe nwa bajoga ndị chala ike Chukwu n'ọkwọ ka inyefe ala ike enwere ndị ji ego wee bịa Chukwu n'ọkwọ ka inyefe ego achọga inweta ego oyibo si gị lụta ụlọ ka ime ife dị mma inweta ego oyibo si gị lụta ụlọ ka ịlụta ebe obibi inweta ego oyibo si gị lụta ụlọ ka inyere mmadụ aka maka owuwe ese maọbụ ouse ghọta na ịba na-alụ ouse egwu onye chọ na
anyị ji wee je na-eli ife egwu ọnya chọna m egwu anyị ji wee je na-enwe aṅụrị egwu ọnya chọna m egwu anyị ji wee je na-ebi elu egwu ọnya chọna m ya ka anyị ji wee je na-eme udo Tumano bụ nwa ogidi nwere Tumano bụ nwa ogidi nwere bụrụ ndị nwe m Tumano bụ nwa fụra nke bụrụ nwa osinyi bụrụ nwa Obiọra bụrụ nwa Eneda bụrụ nwa Nwezi mmadụ elika na aba eze ụmụ eze dị n'ụmụolo dị n'aka n'alọ dị n'ebotete bụ ogidi nwere dị n'ime ide mmiri dị n'Anambra dị na Naịjirịa soro n'Afrịka soro na mba niile ụwa niile bụ ụmụ Chineke na fasịdị ka nkiri ya ịsachagwa akara aka ọkwụna n'ugo n'egwu onye achọna m nso obi wee dị n'onu mma ọkwụna n'ugo n'egwu onye achọna m nso obi wee bụrụ unu so ụtọ ọkwịma ụfọdụ na-awa ibe fese n'ụwa ọkwịma ụfọdụ na-ala ibe fafọ n'ụfa maka owu ese maọbụ ouse ghọta n'ịba na-akọ ouse ghọta n'ịba na-alụ ouse ịka nke ghọta n'ebe a na-eje enigbo ọkpịma ụfọdụ na-eme chakala mana ị na-anya na ọmara ife ọ na-alụ ụfọdụ na-eme chakala mana ị na-anya na onwere ife ọ na-alụ okolo na-agba ọbịa biko gị jee chọbakwa ife ya abụ mama na papa sunu jee chọbakwa ezi ọlụ ọkwa na anyị enwela ezi ọrụ ya mere anyị jiri etinye aka na njọ ụfọdụ agụsị Igbo na akwụkwọ ma ị na-anya na afọlịba ya lụba ndị ụlọ nkịta enwere efe n'ọfa na-emekele ife dị njọ ndị ọdị n'ife dị ka ọ nọdịlọ na afa na-egbukwa mmadụ ọnwụa ịma na anụ ji eze ali elu anya ma osisi na-enu inu kpọkịrịkpọ ọkpọ na ụfọdụ enwere enyemaka anya mere ụfa ji wee tinye aka na njọ ụfọdụ enwere enyemaka anya mere ụfa ji wee jee ezigbo ori ndị nwa na-ezu ifefa na afa na-enwesizi n'ode echi onye oli na-agba egbe ndị nwụ na-eje na-enye ya ọsọ ghọta n'ebe a na-eje ouse ịka nke ghọta n'ebe a na-ala oligbo ọkụ ime ụfọdụ enwebe ego ya ka afa jizi emewu nwanne fa ụfọdụ enwebe ego ya ka afa jizi emewozi igbu n'ibe fa ụfọdụ enwebe ego ya ka afa jizi emewozi agbata obi fa inweta ego oyibo si gị lụta ụlọ ka ime ife dị mma inweta ego oyibo si gị lụta ụlọ ka inyere mmadụ aka inweta ego oyibo si gị lụta ụlọ ka ime ife dị mma maka owu ese maọbụ ouse ghọta n'ịba na-alụ ouse ghọta n'ebe a na-eje enigbo enwere ndị ji ego oyibo pasa obodo pasa je na-eli ego ya mama papa na-eti na loto nọ ka ịlụta ebe obibi n'obodo ya na-akpa ọ kwesịrị ka inyelụ mmadụ aka ọlanaeze fa na-ekwu ọ kwesịrị ka ezi ife odogwu ji ife a na-eri pasa obodo pasaje na-eli gị ya ọka mma na ama enyi ma n'ibe ijelu nọ na-abịa ịmana oyibo alụka ma falụ olive eji ebu na ana inweta ego oyibo dị iluto nọ ka ime ife dị Chukwuemeka nwa m papa ọ bụ gịnị mere ihe ejiri ego anyị jigoro moto na-agba na-ebugharị ụmụ agbọghọ were ụmụ ụlọ n'ezinụlọ a
papa biko nwe ndidi ọ biko gịnị dị emesịa mma alụfọ emechaa mgbe ole ka ihe alụ dị nwoke na-aṅụrị ụwa n'oge nke unu agago n'ụwa bụ na ndụ oke oge nke anyị agagbo nsogbu adịrọ onye unu na-anụ unu a bụ Olisaemeka nwa Obiora Tuman n'Ogidi nwere Dogunawa anyị eburu ịchaka abata ija sola dala ọkụ egwu ịsachaga kalaka ịtụcha anyị bụ ugo gị ikene Chineke n'ihe o mere gị o mekwara gị nke ka mma ịsachaga kalaka ịtụcha anyị bụ ugo gị ikene Chineke n'ihe o mere gị o mekwara gị nke ka mma egwu onye chọrọ egwu anyị ji wee je n'elu ife egwu onye chọrọ egwu anyị ji wee je na-enwe aṅụrị egwu onye chọrọ egwu anyị ji wee je na-ebi elu egwu onye chọrọ ya ka anyị ji wee je na-enwe udo